na ye kenegi dalo ihe abapụ bando Igbo TV asị ka anyị kenegi ka isi wee fụ ndị na-echekwa obodo nke akpọ South East Security Network enwepụtara n'ala Igbo ka e wee chekwa obodo ndị mmadụ n'ime ọhịa ime obodo kedu ka isi wee fụ ya bụ ihe dị mma nyawive ọkwa ife amfa ka mụ na enyi nwoke m na kanafa ekwu maka ya iwe bịa so nyawive mawụrụ onwe ya fe gwaghị eziokwu ọwọ dị ọnya anaghị ife agba n'aka ejighị ogogbo enyi nke ahụ ihe dole ewu na ọkụkọ ya ndị Yoruba nwe nkeba ndị Awụsa nwe nkeba anyị nwa nwekwuo nke anyị onweghị ife merienu uche na anyị kwesịrị inwe na ọhụ na anyị nwa nwekwuo na onweghị ime na anyị kwesịrị inwe nke anyị so ọnya ihe mara ezigbo mma ọ ihe kwesịrị ka eme ya eme kedu ndụmọdụ nwere ihe ndị be anyị otu ha esi wee kwado ya bụ ihe ọ bụrụ ife gara ọfụma ndị Igbo bụrụ na ndị Igbo ndị ma ihe amara na anyị kwesịrị ọkwa na akụrụ na amara ịkparị ya amara na anyị kwesịrị ịma ihe chọba pọwa Igbo nwee mmadụ mana Igbo enweghị pọwa anyị na-ataba anyị safugodu nke ihe nke a na-asị Naijiria asị onwekwa oziva ji Naijiria nwe eme ihe a chọziri Biafra onye ọ na-asọpọtụ nna Kanu ịma na mgbe o bido vụrụ hụrụ na-asị na ọma ihe na onye Anambra ka ahụ ahụ ma ezigbote nwa Biafra so ka anyị sọpọtụ ọnụ Biafra ka anyị nwee Biafra nọ ihe dịdị ya onweghị anyị ike Naijiria nwa agwụkwụgo anyị onwezi ihe anyị ji eme Biafra ka anyị chọziri nna ya ekene gị Kpakpando TV bụ ihe na-agwa gị okwu anyị sị ka anyị sikere ọnụ gị mmalụ ka obi dị gị ife iche ka ọ dị mma bụ Eastern Security Network nke enwepụtalụ iji chekwube ndị be anyị kedu ka o si wee dị gị ihe dị mma ihe dị mma and ihe ndị mma ọfụma nwa lekere ya because the team bịa ọ ga-eme ka ebi ya ewu anyị because as you see me I don't suffer I don't work I don't tire so yeah bịa na the thing ga-adị m mma and the thing will change my life I will stand where I will know where I'm from and who I am. Nwa bụ onye n'ugwu a onye kedu ndụmọdụ ị nwere ndị na-achị obodo a kedu ndụmọdụ ị nwere ndị na-achị obodo a ka ha ga-esi wee kwado ya bụ ndị nche na-echekwebe obodo enwepụtara ya na because agago m Kanu ga-efu ihe aga m Kanu ndị Awụsa na-ebuche ma na-egbu mmadụ ebulu egbe so ebikwa anyị egbe sef ọ ga-adị mma ka nche obodo anyị ọfụma so bụ like ọfụma ya bụ na gọọmenti ga-ekwe sef ka ha bunye anyị egbe mụa sef ngodi no wahala because achọ m ka da Biafra bịa anyị ekene gị daalụ biko kedu ka esi wee fụ ndị nche a ewepụtara na-echekwebe obodo ndị obodo anyị bụ ndị South East nna ikwu dewo okwu ekwe amaka okwu ihe ndị nche wepụtara maka nchekwube obodo anyị dị mma ewepụrụ isi ala ekwe ewepụta nke ka ndị Igbo anyị nwere n'aka ewepụta ndị ga-achịkwube maka ndị ọchịchị ekwe ka ewepụta ndị mmadụ atụ ndị na-achị efi emepụsigo ngwongwo ụlọ anyị nwere dị na vileji ha bụ ndị be kacha ọrụ ugbo ka kefụta ihe akọ n'ụlọ nwozi ka nke ga-emenwu ka mma ọtọchi ndị nchechi ebe n'obodo anyị a akwụkwụrụ m ọfụma a na-achị ndị Igbo ibe m ekwe aka ka ụdị ya dịfụgadịrị anyị ma n'aha onye nwe anyị.